Igbo, mma mma nụ. Ndị omenala Igbo na-amasị, asị m ndụ mmiri, ndụ azụ. Anyị na-ewetara unu ihe gbasara nri ndị Igbo. Na nke taa, anyị ga-ekwu maka ofe a na-akpọ egusi. Ụfọdụ na-akpọ ya egusi, ebe ndị ọzọ na-akpọ ya egusi, mana n'ihe onyonyo a, aga m akpọ ya egusi. Ka esi esi ofe egusi? Osi nri anyị edesago ụmụ ihe na-eme ka nri tọọ ụtọ n'akụkụ. Ụfọdụ na-eji mmanụ ghee egusi ha eghe, ebe ndị ọzọ na-eji akwụ maọbụ mmanụ tinye na mmiri sie egusi ha. Ilekwe n'anya na ihe onyonyo, ị ga-ahụ ihe na-acha mmemme agbanyere. Ndị Igbo na-akpọ ya otu abụ ala nya bụ tomato. Ụfọdụ na-etinye ya ka nri ha wee tọọ ụtọ. Inezi anya ọfụma, ọwụ sọ ndị Igbo bụ ndị na-eri ofe egusi n'obodo Naijiria. Ndị Yoruba, Hausa, Igbo na-ericha ofe egusi. Chetakwa na ọ bụ na isighi egusi gị ọfụma, ọ ga-asa gị afọ. Ụfọdụ na-eji akpụ, ndị oyibo kpọrọ ya fufu.